nekwa na alụ a na-akpazikwanụ n'ala Igbo na nke anụnwa na-emekwa na Ebonyi steeti wee bụ na nwa okorobịa unu na-afụ ebe a bụkwa na onye nke amalụ wee dịka prọfeti Ụbadịmma na o nwere onye nke bụ deputi prọfeti ya onye nke a na-akpọ prọfeti Chimelumeze wee nwezi ụmụ ọrụ ya ndị ọzọ na ofu onye bụkwanụ prọfeti Malaysian Money onye nke ọzọ wee bụrụ prọfeti aka Small Baba na mmadụ niile a bụ ndị jikọrọ aka ọnụ wee debezie ahụ na fa nwere Ụbadịmma Adoration Ministry nke bụkwanụ na prọfeti Ụbadịmma anụnwa bụkwana onye nke bụkwana onye isi fa na anya bụ ministri o wee bụ na fa na-emezi na ụdị na fa na-ekpepụtakwanụ ndị mmadụ na onye nwa ka emechalụ o wee bụ na ndị nke bụkwanụ ndị izi na Ebonyi steeti bụkwanụ ndị nke na-afụzi prọfeti Ụbadịmma na ọ bụkwana aka kara aka ike na-agbaji ọkpụkpụ onye nke na-achụpụ nkwa n'ajọ mmụọ na ọ na-afụkwanụ maka ife kpatalụ na ndị mmadụ aghazikwana aga n'ihu na Izii lokal gọọmenti nke dịkwanụ na Ebonyi steeti fa wee na-ewezi ya na onwekwanụrụ ndị nke jikwana akara aka ndị nke ọzọ kpatalụ na ndị nke ọzọ aghazikwana aga n'ihu na ọ bụkwanụ ndị nke bụ ọgaranya n'etiti fa ndị nke lụtara ezigbo ụlọ ndị nke afịafa n'azụ na-agakwana ọfụma na ndị nke a bụkwanụ ndị nke ji akara aka fa wee na-aga n'ihu n'ebe ahụ ka a nọzi ọ bụzie na achọ ịkpọ prọfeti Ụbadịmma na ndị otu ya na-aya akwụfa 1.5 million naira ka fa wee bịakwa n'ekpere n'Enu vileji ọbụla nke dịkwanụ n'Izii na Ebonyi steeti na-akwụfụ ụgwọ anụnwa bifo fa wee bịakwanụ nyaba ekpere na ọ bụrụ na akwụ ọfụ ụgwọ ka fa bịa nyaba ekpere na ife prọfeti Ụbadịmma ya eme bụ ozipụ ụmụ ọlụfa o buru ite oke ite binyefa kechicha ngwugwu ọgwụ ekere eke binyefa fee wee jezie enyi ya na ananya bụ vileji ebe nke fa ya anọkwanụ wee menyaba ekpere na ọ bụrụ na fa bịazie na ọnya ka Ụbadịmma na ndị otu ya abịazi nyaba agha ekpere fa kpekatazie ekpere fee wee si na o nwere ebe enyiri ọgwụ achọba nya bụ ọgwụ chọba nya bụ ọgwụ achọgide ya maka na fa nwa amadugokwa n'ebe fa nyiri nya bụ oke ite fatizie na ebe ọdụ na ebe ọdụ ndị vileji enuru ka ụmụ atụrụ sofa n'azụ fetie ewee bọba ya bọpụta oke ite na ngwugwu ekere eke ndị mmadụ anọrụzie wee na-etu ya aka kara aka na ife ọ na-ekpe na ekpere na ọ dịghị adụ na ọbụ ọfụchalụfa ncha ọmachalụfa ncha nke enwekwanụ n'Izii n'Enugu steeti ewee gụrụzie 1.5 million naira nye ya na ndị otu ya wee je na-alachala aka na-anyụ ahụrụ popo a na-akọwakwa na ọ bụrụ na ụnụ akwụchaghị ụgwọ niile a na ya na ndị otu ya bịakwakpe nyaba ekpere na ọ bụ ọdụ nke ekpecha unu ewee kwụọ ụgwọ na ọkwa nyaba ife ka emegidezi wee bụ na prọfeti Ụbadịmma unu na-afụ ebe a na vileji ọbụla o jezi na ụdị na ojere ịchụpụrụ fa ife kpatara na fa ha aga n'ihu na vileji ahụ na o ruzie ebe ahụ ọ na-akpọzi ndị ọgaranya nọkwanụ n'etiti ndị ogbenye ndị nke lụtara ụlọ ọfụma ndị nke afịafa n'azụ na-aga ọfụma na ọfanwa bụ ife ji akara aka ndị ogbenye nọ n'etiti fa wee mezie ka fanwa wee na-agakwanụ n'ihu na fa ewerugo akara aka ndị ogbenye fanwa wee bazie ọgaranya wee na-agazi n'ihu o jezie ọkpọcha ndị agha afa nke bụzi na ndị yutu ya ewere iwe wee jezie na be onye ahụ wee jee kpụta ya wee menye ya ezigbote ife ifere n'ihu abịa oge ụfọdụ eyipụsie onye agha akwa onwe nwaanyị fajidere wee were ose gbaa ya n'ọhụ onwe nwoke fajidere na-agba ọkada were ụdọ kee ya n'ọkpa ọbara kenyie ya enu kpodo isi n'ala ọbara wee huchicha nwoke ahụ anya sịkwa na nwoke ekpugo isi o nwere ndị fajidelu kefe ọmụ na ahụ ndị obodo gbawafe ọtọ ndị obodo na-amụfa amụ o nwere ndị nke faji ebefa wee kurisichasị ụlọ fa tikposi ife niile dị ebe ahụ onye ọbụla akpọpụta ndị obodo wee were wee na-eme onye agha aka ji adịghọdịrị ịka akọ na-emenyesife ife ifere n'ihu ma ndị agha anọba ana ndị mmadụ a na-enenefa okwe ndị nwere ego na Izii ka a na-emekwa ife ndị nke nọ na vileji maka gịnị na vileji gbakọrọ aka ọnụ wee mee nya bụ ife site n'ebubo prọfeti Ụbadịmma na ndị otu ya prọfeti Malaysian Money prọfeti Chimelumeze prọfeti Small Baba n'ezie n'ụdị afafa na-aza afa ndị agboro mbụ ndị si na fa na-achụ ajọ mmụọ na-achụ ajọ mmadụ ndị nke na-ekpeli Chineke na-akaja anụnwa ka ọ na-abụfa mechazi ụfọdụ a na-eruzi uju na nke kachasịzi nke bụ na ụfọdụ ndị akpọkwara afafa n'ife gbasatalụ iji akara aka ndị ogbenye wee na-abụ ọgaranya na ndị nke ahụ jezi ebe a na-azụ afịa na afịafa na-azụ ahazi aga na onwezi onye na-abịa egofe afịa na-afụzifa asị ndị ọgwụ ego na fa na-eji akara aka ndị ogbenye wee na-azụ afịa nọọ ife a ka emechazielu wee gbakọ aka ọnụ ndị polisi wee jee kpụrụ prọfeti Ụbadịmma ọ ka nọkwa na kọstọdi ndị polisi wee nọrụzie ebe ahụ wee na-agba ya ajụjụ ọnụ ka amụma ahụ ka o gbuorie ndị polisi na amụma ọ na-egbu n'eziokwu ka asị ebe a ka prọfeti Ụbadịmma nọzi wee na-agwafa na amụma ọ na-egbu na ọ marọkwa ya amahụ na amụma nke ya esi ọkwa n'afọ nne ya wee pụtahụ na ọkwa amụma ụgha ka ọ na-egbu n'okwe eti n'anya afọ ụzọ
ka o ji wee na-eso ndị Izii wee na-anakọrọfe ego fa. Ebe ahụ ka ọ nọzikwa wee na-ayọ ndị Izii ayịyọ na fa biko na ife niile ahụ ọ gwara fa maka ndị ahụ ji akara aka fa wee na-aga n'ihu maka ndị ọgaranya na ife ahụ bụkwa asị ka ọ na-asị n'okwu ebubo ka o gboro fao na fa gbaalụkwa ndị niile ahụ ọ gwara fa nọ ndị ọgwụ ego nọ ndị ji akara aka ndị ogbenye wee kpọọ ọgaranya na ife niile ahụ bụkwa asị. Kedu na ụdịka ajọ obi ụfọdụ ndị mmadụ na-enwe ka e wee chute ego ka iji wee were mmadụ ibe wee na-etinye ndụ ya n'ụjọ. Ejikwa isi akụrisi ụfọdụ isi unu fụ akaje ndị a na-eme ndị efurefu anụnwa na-akpọ afa ana m afụfụ nya bụ vidio na-asị amana mmadụ ọnọzikwa na kọmuniti a ife ebe a na-eto onye a onye abụkwa amakwa m onye mma eji wee mwere ya na ndị amụma anụnwa ama ama. Ọkwa onye abụ onye amụma ama ama na Izii nke dịkwanụ na Ebonyi steeti. Iruo rifo ebe fa na-achụ ndị mmadụ ajọ mmụọ ị na-etizie ndị na-achụ ajọ mmụọ ụfọdụ ụdị ka ndị na-eto ude ọcha ụfọdụ yirisi akwafa dịka nkịrịnka. Mgbe ndị polisi jere na be onye unu na-afụ ebe a unu fụ okwu agwụ adọwate n'ihu be ya ọ gbara ọsọ mgbe ahụ bifo ndị polisi wee jide ya. Mana mgbe ile ya na-apụ ọ na-egbu nya bụ amụma a na-eti ya aka kara aka dike na ọnya na-afụchasị ụzọ niile na enwezi onye ọzọ na-afụ ụzọ na ọnya na-afụ n'ife na-afụ na mmụọ. Ọ bụrụ na ile na-ebeghị ife onyonyo ya na ndị otu ya ka fa si achụ ajọ mmụọ na ka fa si eje agbọpụta ọgwụ unu fụ akajafa na-eme ndị akalụ nka na vileji nyasị ibu nọ ndị kalụ nka bụ ndị ọjọọ ndị amoosu ndị na-atawusi mmadụ. Ịfụ ka a ga-eti wee gbafe ọtọ wee dọba fa n'ala kechaa afọ ọmụ ndị vileji wee gbafe okirikiri. Kedu na ụdị ka akajedo nke a bikonu ọ na ndị agha emecha aka nke echi na-achụ ego okooko a na ndị otu ya wee nọrọ na vileji wee na-egbugasị ndị mmadụ ojolo. Ụfọdụ ndị nne na nna nọ na vileji ndị agụ ha akwụkwọ enweghọ nke fama ha aka nnifa fama ha aka ekpefa a na-anakọtafa nke fa lụtarụ n'ọrụ na-agwafa nọ mmadụ jifa na fa abụrụbeghị ọgaranya ngadanga. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ka akpụja ụba dị mma na ndị prọfeti ya ndị ọzọ Sumo Baba na Malaysian Money na ndị otu fa na fa mepee WhatsApp grupu wee na-atụ ego ka e wee je gbapụtakwa na onye isi fa na fa na-akọwa na onye isi fa bụkwa na onye amụma Chineke na amụma ọ na-egbu makwa na ya ama na mgbe ọ nọ n'afọ nne ya na nne ya gwara ya na ọ ya abụkwa na onye amụma. Ndị mmadụ nọkwa na kọmentị wee na-asị na ọ bụrụkwa sọsọ ndị abụkwa ndị amụma ụgha na-enwekwarụ ndị otu fa ndị na-egwu ndị mmadụ ojolo na ụdị na afa na-afụ ụzọ na amụma fa na-egbu ugbukwa na amụma asị na-aghasasị obodo ndị mmadụ na-anakọrọfa millions of naira na-etinye n'akpa die wee na-akpọ ndị nwere ego asị apụtazie na-afụzi ndị nwere ego asị na fa ji akara aka ndị ogbenye wee na-abakwa n'ọgaranya na fa ji akara aka ndị ogbenye wee na-eme ka fanwa wee na-agakwanụ n'ihu. Ndị ogbenye abụrụzikwanụ ndị nke ego anyị eruzikwa n'aka fa na-atazi afọ na ọ bụrụ na ego erughị aka na gụjee na taanụ ka ịchọkwana uru iyi abalị onwe na-enwere ike iru ebe ahụ nweta efe ya alụ ego a na-abakwanụ gị aka maka na enwere ụfọdụ ndị Izii na Ebonyi steeti enweghị ifefa nwee mgbe fa nọ na vileji wee mechaa wee pụọ olu oyibo ruzie ebe a tụtụrụ ya 1 naira 55 naira anụbazie afafa anụba kịta anụnwasị ndị nwere ego nọọ ife a ka mmadụ ya atacha afụ si na vileji wee jee na taanụ ịfụbazi onye nke ahụ sikwana n'afụfụ ọtalụ wee bụrụzie ọgaranya na akara aka gonwa ka o jikwanụ wee bụrụ ọgaranya. Akara aka ọ na-eme mmadụ ọgaranya gonwe wee ghara eburugo nya bụ ọgaranya. Jekwanocha efe ya alụ okwe eti n'anya afọ ụzọ ka a na-eme unu ife a na-eme enweghị isi ịbịakwa egburu isi tinye ebe ahụ fanche wee na-enwe isi. Ekenekwa m unu onye agbakwa oke eriri eti n'anya afọ ụzọ ka a na-emekwa unu.